Ekene nwoke ekenekwa nwaanyị bụ ndị na-esonyere m n'ụbọchị taa na ya bụ live program anyị ebe anyị nọ were ekuzi nkụzi gbasara ọdịnala na omenala Igbo. Asị m Igbo bụ Igbo mma mmanụ nke onye chiri ya zerukwa. N'ụbọchị taa bụ ahịa Afọ. Asị m ife ọma mere nwoke mekwaziere nwaanyị, o mere nwa ogwugwo mekwaziere nwa nọsi ike. Onye ọ na-afọ ụbọchị nọ nso ezi mmụọ Ezinwa Anaedo aka bụ ọfọ. O nwere nkụzi anyị ji bịa tata. A sị nke anyị na-ebe anya n'ihe gbasara mmụọ sochi mmadụ. Mmụọ sochi. Achọrọ m ka anyị kụzie, ka anyị tinye ọnụ n'okwu a tata maka na a na-enwe ọtụtụ ihe nghọtahie gbasara ya bụ isiokwu mmụọ sochi and otu esi echukwa mmụọ sochi. Gịnị bụ mmụọ sochi? Mmụọ sochi bụ dịka afọ esi wee gaa mmụọ sochi mmadụ. Mmụọ sochi mmadụ maka na chi mmadụ bụ mmụọ, ada afọ ya anya, and mmụọ onweghị mmụọ na-ayị naanị ya, onweghị mmụọ kwụ naanị ya were alụ ọrụ. Na mmụọ na-alụ ọrụ n'igwe, mmụọ na-ayị n'igwe. Oge m na-akọwa ihe gbasara chi, akọwara m ya nsị na chi mmadụ na ọ dị ka transfọma na-enye ọkụ n'ụlọ. Ụlọ ahụ ọ na-enye ọkụ bụ ngị nwa mụnwa. Chi mụnwa bụ na ọ dị ka transformer to my life, the transformer that supplies light energy to my life. Abịa na ị gaa na transformer. Transformer bụ an engine na-use the physical thing anyị na-afụ anya ka m wee kọwaa ife anyị ada afụ anya. Ịghọta? That is how I do my own teaching. If transformer now, transformer, ọ na-enwe many parts. Ọ na-enwe many parts. Ewekọtasịrị kwukọsị ọnụ mewere nya transformer. Enwe many parts. Otu anụ aka chi mmadụ dị. Na chi mmadụ na ọ dị ka mmadụ. Otu anyị fọrọ m nọ. Chi mmadụ na ọ dị ka mmadụ, otu a mmadụ nọ. Na chi mmadụ nwere akụkụ ya wụ isi, enwere obi, enwere aka nri, aka ekpe, enwere ụkwụ na abụọ, enwere afọ, enwere iru, enwere azụ. Ịghọta? Abịakwa n'aka enwere fingers. Na chi mmadụ mụ an entity nọ with many parts. Otu anụ amụọ chi nọ nso nọ na imetụ aka m aka isi m nọ chi nọ nso dị ife. Ya imetụ aka m aka isi m nọ bụ chi nọ nso dị ife. Na anọ Ezinwa Anaedo dị ife aka m ana. You are not wrong. Imetụ isi m aka isi m nọ bụ Ezinwa Anaedo dị ife. You are not wrong. Imetụ ụkwụ m aka isi m nọ bụ Ezinwa Anaedo dị ife. You are not wrong. Imetụ afọ m aka isi m nọ Ezinwa Anaedo dị ife. You are not wrong. Mana ebe ya nọ wee dị wrong bụ i define Ezinwa Anaedo only by aka. I don't know if you understand what I'm saying. Trying to define Ezinwa Anaedo only by the features of aka. Okay, ị na-ene aka anya na esi m oke Ezinwa Anaedo bụ wa aka nwere mkpịsị aka ise, gbaa aka n'aka, nọọ ife tolo, ịma aka mmadụ tolo ogologo, nọọ ife tolo ogologo. You are just defining Ezinwa Anaedo just by aka, then you are wrong. Na aka anụnwa simply bụ ife so wee mewe Ezinwa Anaedo, but itself is not on its own the complete Ezinwa Anaedo.
I don't know if you understand. You cannot perfectly define Ezinwa Anaedo just by isi, because only my head does not make my whole. Otu akachi mmadụ dị. Onye mere njiwe akụzie ụbọchị gara aga nsị na aka nni na aka ekpechi mmadụ ji alụ ọrụ bụ agwụ na ikenga maka nwoke. Ife atị nwaanyị sef agwụ na ikenga. Ịghọta nọ na ike ọ bụrụzie nwaanyị ikenga nwaanyị bụ aida nna ya ma ọ bụ di ya. Akọwasịgo m ihe in my previous video. Ịghọta aka yi na aka ekpechi mmadụ bụ onye anụnwa m nọ na aka yi na aka ekpechi mmadụ ọwa aka ọwụ ikenga na agwụ. Ịghọta. But then you can define chi mmadụ as simply ikenga na agwụ. Ya ka nwere other parts that make up. Ịma ihe gbasara mmụọ soshia ọ na-ebutere ọtụtụ ndị confusion. Mmụọ soshia o butego a whole lot of confusion. Na mmụọ na-esochi mmadụ abụla ofu mmụọ. Mmụọ sochi mmadụ ọ bụla sọsọ ofu. Na ikenga wụ mmụọ sochi mmadụ. Agwụ wụ mmụọ sochi mmadụ. Aja anị bụ mmụọ sochi mmadụ. Ndị ichie bụkwazi mmụọ sochi gị. Arụsị be nna gị wụkwazi mmụọ sochi gị. Ndị mmiri gị sokwazi na mmụọ sochi gị. Maka na ihe anụ abụcha component parts chi mmadụ ji alụ ọrụ. Nji wee gbaa ya oge gboo many days or weeks ago that na the end of aja niile anyị na-achụnyelụ mmụọ dị iche iche bụ gịnị? To augment our chi, bụ iji nyelu chi gị aka ka chi gị wee na-alụrụ gị ọrụ. Na aja ọ na ị na-achụnyelụ mmụọ niile bụ gịnị? Inyelu chi gị aka to empower chi gị to be working for you. Whether ma ije chụọ aja na mmiri o, ọ wụ inyelu chi gị aka ka chi wee nwee ike dọta ike wee na-alụrụ gị ọrụ. Possibly o nwere ike abịa otu a nsi wee kọwa ya na ahụ nkịta o nwere ike n'ọchị mmadụ dị ife a na o nwere ike mmiri ahụ ndị mmiri ahụ bụrụ na mfa ụkwụ aka nri ya bụ chi. So by virtue of ije chụnyelu ndị mmiri aja, you are empowering that ụkwụ aka nri chi gị to be more active, more strengthened. Ịdị na-ejeru gị ije na-alụrụ gị. I don't know if you understand. I'm just illustrating. Agwa ajọ asọkwa m na chi mmadụ ụkwụ na ndị mmiri ụkwụ aka nri chi mmadụ. But I'm just explaining it. I like nkọwacha chi ife, even if I like ịkọwa ife to the level that even the most itiboribo, the highest itiboribo ga-amụ ntị ọ ga-aghọta ihe na-akọwa. That is how I do my teaching, even in writing. Whether ma echunyelu ndị ichie aja echunyelu ndị ichie bụ gịnị? Ka i wee nyelu chi gị aka wee na-alụ gị ọrụ. Ije chunyelu arụsị be nna ya aja echunyelu arụsị be nna ya bụ gịnị? Ka chi wee dọtakwa ike from that side wee na-emerụ gị ife. Na anọ chi mmadụ bụ the totality of all. You understand? Ya bụ na mmụọ sochi ma mmụọ be nna o nwere akọwalụ m about the four cardinal roots of every human being. The four cardinal, and I say return to root. To return to root, about that now you should know these cardinal roots. You should know and you should align with these four cardinal roots. Four cardinal roots. You should align with them. Can you work maka return to root? Return to root. Return to root. You should align. Go and align with the four cardinal roots. Those roots bụ nke mbụ bugodo the tap root bugodo bennage and bennage na mmụọ bennage. Now go the number 1 tap root. You are then number 2 wee bụrụ ikwu nne gị ebe your mother si and the village of your mother and ebe nne gị si. Now the second root. Je mara mmụọ ndị na ebe align with them. Nke ịtọ wee bụrụ ebe nne nna gị si. Go and know them and align with them. Now your third root.
you should go and return to root abụlọ gị jee lock wa ntutu gị inweghọ dreadlock ije kpaa dada iwere ego ayọrọ kwe na ọbụlọnya return to root ije gbarụ aka n'ụkwụ gbakasị everywhere ọbụlọnya return to root. So that is your third root you should return to. Ebe esi wee mụta nne nna gị. Go and know, get mara mmụọ nọ there. Align with the spirits of that land. Onya your third root. Then the fourth wee bụrụ ebe esi wee mụta nne your mother. Go and know there and align with them. Ihe are your four cardinal roots. A na-ekwu return to root. Ọ bụrụ ije mụwa candle na incense. Ọ bụrụ ije kpaa dada. Kwụnye ego ayọrọ na ya. Ọ bụrụ onye return to root. Na return to root atụ nwa afọ Igbo onye ọdịnala omenala Igbo bụ marụ these four cardinal roots ebe ị gbara mgbọrọgwụ. And I'm telling you today that na mmụọ sochi mmadụ bụ mmụọ si from these four cardinal roots. So gị mmụọ si from these four cardinal roots. Maka na ebe gbaichara mgbọrọgwụ mmụọ si ebe a niile esochi gị. Maka ndị ya wa anụ maka mmụọ sochi uchefa na-aga na ofu arụsị ma ọ na ofu mmụọ. Ofu mmụọ sochi gị ma na ịtawuru onwe gị n'afọ. Ị ma na ịkwụ ha akwụ. Ikuku kwuo gị daruo ana. Ịghọta ihe na-ekwu? Na mmụọ sochi is all encompassing. Ọ bụrụ ofu. Agwụ so na mmụọ sochi. Ma agwụ be nna, agwụ ikwu nna, agwụ ikwu nne nna, agwụ ikwu nne nna. Ụmụ ihe abụcha mmụọ sochi mmadụ. Ya ịnụ maka mmụọ sochi. Uche ya agaghị na ofu arụsị ma ofu mmụọ. Mana abịa dịka nsi wee kwu ọ bụrụ na ya align with please while you are following me on this my live video, try to share the video. Please try to share the video. Ya bụrụ na ihe na-amụta n'aka m dị gị mma marakwazie na ọkwaziri onye ọzọ ga-adị mma mee ka ya bụ ozi rutekwazi onye ahụ aka site na share the video. Share the video massively. Share the video massively. So dịka nsi wee na-ekwu these four cardinal roots inwelu aligning with the spirits of the land not there na-enyeruchi mmadụ aka. Onya ihe a mgbala anyị that na mmadụ dị well ya ihe a na-ekwu return to root. If you are well returned to root, your root o nwere ihe ọma ya akọ gị. If you are well returned, returning to root to align, go and align with the spirit forces of the lands ebe ịgbanyelụ mgbọrọgwụ. Align with them. Na ọ n'ime ya you will hardly lack the basic life necessity. Maka na mmụọ ndị a niile activating and aligning with them we add more grain to your pasture. Ọ ga-add more feather to your elbow. Ọ ga-add more life to your life. Maka na mgbọrọgwụ roots akpọrọ ya n'oyibo n'Igbo ọhụụ mgbọrọgwụ chigha to mgbọrọgwụ jee mara mgbọrọgwụ gị ebe ị gbanyere mgbọrọgwụ jee mara ya. Maka na ngọzi na-esi na mmụọ abịa na mmadụ. Kpata na-esi na mmụọ gbochie ngọzi gị o nwere ihe imekọta na mmadụ na ịgbakọta mbọ sụsọ ego nni nwa nsef nwere ike ma mfụ. Maka na mmụọ bụ isi. Go and align and reconnect. Ịghọta na ife na-esi ike na a lot of so much complaint that so people carry about na-agbagharị gburugburu achọgharị dibịa bụ we have cut ourselves off our roots, the four cardinal roots. You've cut yourself off from them. You are not connected. Highest, most of us, highest anyị na-ejedebe bụ benna na onye agbakọtazi nnọọ mbọ ji ikwu nne direct. Ikwu eze maka ikwu nne nna ọmahọ ikwu eze maka ikwu nne nne ọmahọ ebe nke ahụ dị. But that is our problem. Nobody that is properly returned to root
will be struggling in life. I saw come near bogla about you everywhere because our definition of success is ego and I went account. But that is wrong. So I'm aware that now return to root tablo e got badada. In my blood that they get badada. I'm fed that another turn on them mad. Oye bula na dada. Oye jela na fa say no always a wine. The next minute, amambudo girl. Oje na saloon abaye dada. Ochole ego ayolo fumbambo ego ayolo. Ko ya ni iri eba. Ọ na-ekwu ọ na-ayọgharị n'iru ebe. Before my ihe na-eme o je kpa waist bead ọ ya na waist. Nyalo n'ụkwụ nyakọsị everywhere. Onya definition of return to root to some people. But I've just told you what it means to return to roots. Yeah. Then abịazie beside these 4 cardinal roots of every human person, abịazie onye ọbụla na-enwe ebe o si l'ụwa. Na nwata esi ube nna, osi ikwu nne, osighi ikwu nne, osi ikwu nna, osighi ikwu nna, osi ikwu nne nne. As this root is going, so the possibility of ịlụ ụwa na-reduce. That is to say, there is more chances for you to reincarnate from your father's side and your mother's side. Either your father or your mother's side. But that of ikwu nne nne, ọ na-adị rare. Mana ọ na-emekwa. Ọ ndị na-esi ikwu nne nne fa. Hello, I have many of them around me. Ọ ndị bụ na onye ụwa fa si n'ikwu nne nne. Ebe nne mụta dị amọda si. Ịghọta. Ọ na-adị rare. Ịghọta. So my majority if I na-enwekarị ebe na ọbe nna ka o si l'ụwa ma ọ nọ ikwu nne. So every human person nwere ebe o si l'ụwa. O nwere ike abịa ọwụrụ na let's assume na ọ bụ be nna gị ka isi l'ụwa. Na obi be nna gị your paternal village. No ebe ahụ ka isi wee l'ụwa. And abịa na that your paternal village. Emelu alụsị nọ na that village ma ọ na obi that extended obi. No nwere alụsị nọ there. Then ihe most people majority of ndị na-eme omenala even unfortunately most dibia na-afụta as a mmụọ sociable. Mmụọ ahụ alụsị ahụ si na ebe ahụ isi wee lụ ụwa. Let's assume na ọbe nna, let's assume na ebu onye uru udu na ya, onye uru udu na ifte ọrụ ifte. O wee bụrụ na isi uru udu na wee lụ ụwa. Adị ma na-abịa n'uru udu na anyị nwere ogwugwu uru udu nke a mbụ ofe. Enwere ogwugwu uru udu. Then ebịa ije n'afa. Asị gị na alụsị sochi gị bụ ogwugwu uru udu. Why is this so? Dịka nkọwala anyị, ọ bụla ọsụsọ ofu alụsị na-eso mmadụ, ọ bụla ọsọ alụsị be nna na-eso mmadụ. Mana majority of people in their misconceptions na-afụta that na alụsị sochi gị ebe alụsị ahụ si n'ebe ahụ isi wee lụ ụwa. Abịazi asụ n'ọwụ ogwuru udu n'ọnya ahụ alụsị sochi gị. Ịghọta. That is the most common idea of mmụọ sochi. So people kwula na about mmụọ sochi uche aga n'ebe onye ahụ si wee lụ ụwa. But ọbụla ọsụsọ mmụọ eziokwu yes. Ebe nwata si bi ụwa ka okwu na-esi agba ka Igbo si wee kwu. Mana mmụọ ahụ so gị n'ebe isi wee lụ ụwa. Abịa o nwere ike ọ bụrụ nyanwa wụ number 1. Nyanwa number 1 in the forefront. Nyanwa nọzi mmụọ ndị ọzọ wee kwunyezie wee na-eso. O nwere ike akpọ ya the tap root. Then abịazie nwezi other roots. Do you understand? Mana ọ bụla ọsụsọ ya wa arụsị sochi. Ọ bụla ọsụsọ ya. Mụnwa no, I will give an instance with myself. Mụnwa na onwe m na afọ ya ikwu nne m ka m si lụ ụwa. Na be nna m. Esi m ikwu nne m
wee lụ ụwa mana ọbụla ọsọ mmụ ikwu nne m uso m and dibịa na-eme ọbụla ọsọ mmụ ikwu nne m ọmara m ya eziokwu na dibịa na-emekwọrio si n'ikwu nne m because dibịa abụdụrọ na be nna m mana dibịa na-eme taa o si ikwu nne m nọ nna nne m ịghọta mana abịa ịfụ that na isigodo ikwu nne gị wee lụ ụwa na be nna gị a na-enwe consensus, a na-enwe agreement, a na-enwe collaboration with ndị ichie na mmụọ nke be nna. Esi m ikwu nne wee lụ ụwa anatara m dibịa n'ikwu nne m bịa be nna m nata Akajiọfọ. You understand? Anatara m dibịa ọ natara chi n'ikwu nne m bịa be nna m nata Akajiọfọ. The two of them bụ mantu njikọta. Nke a from ikwu nne, nke a be nna. Ọwụ ndị ichie be nna m nye m the mantle of Akajiọfọ. Ndị ichie ikwu nne nye m the mantle of dibịa. Ndị ichie be nna m nyere m mantle of Akajiọfọ, ndị ikwu nne nye m mantle of dibịa. Ya the two mantle nji aga. Do you understand? So ihe na-akwara na ọ bụla ọsọ ofu mmụọ na-esochi mmadụ. Ọ bụla ọsọ ofu mmụọ so m. Mana abịazie mmụọ ahụ si n'ebe anyị si wee lụ ụwa ya ikwu nne m ahụ. Nyaahụ nke ya akacha welu ya nke ya akacha welu afụkarị ma na nlọ ma ihe ndị ọzọ. Maka na ọnọdụ ka nyaahụ nọ na forefront ndị ọzọ wee na-esozi. Nyaahụ nke ya na-agbakarịcha ọgụ. You understand? So we are talking about mmụọ sochi. Please, as you are following me, try to share the video. Share this video massively so it can get to as many people as possible. A lot of people need this message, not only you. And the ọzọ ị ga-amatakwa abụna ebe anyị si wee lụ ụwa ọ bụla ọsụsọ alụsị nwa na-alụsị ebe ahụ so gị na mmụọ niile na-emela anaghị ife so aja anị ahụ so gị mmiri nọ dị eso maka onwe ndị na-ada adịwa confused. Achọrọ m ịgba afa ka mmara mmiri nsibi ụwa. Ana m ada agwa pepo ịchọba ọ na-abụ ụwa gba nwatagharị o jee na chi eje jụọ chi ya ajụjụ. Ịchọ ịma mmiri so gị, mmiri sibi ụwa, mmiri chi gị, chọba chi gị, chọba onye ụwa ya onye ụwa gị, chọba ya. Kere ebe onye ụwa osi? Onye ụwa osi be nna gị nwanne. You have no reason to be confused about mmiri si bi ụwa. Ya bụ na onye ụwa gị na be nna ka isi wee bi ụwa. Wee ọ na-eka na-agbagharị kpurukpuru n'afa na be dibịa. Na ihe na-agba afa bụ ka ị marụ mmiri si bi ụwa. Yes, ị ma na onye na ebe isi bi ụwa be nna gị. You are wasting your money on afa. Na mmiri si wee bi ụwa, mmiri chi gị bụ mmiri be nna gị ahụ. Ya mmiri chi gị ọkwa dị ike inwe connection with mmiri ndị ọzọ. Ọkwa ike inwe connection with mmiri ikwu nne. Yes, of course, mmiri ikwu nne usokwazi na mmiri so gị. Maka na ọmụmụ sokwa n'ikwu nne gị. Ịghọta ihe na-ekwu? Oya mee people na-ada ajọ edebe dibịa gba afa. You know, sometimes that is why njuwe na-agwa ọnụ. O nwere atịkọ ndị mbọsị na when you go to dibia, don't ask for achọrọ m ịgba afa. If for that demand, ọ na-adịwa ọ na-raise a lot of confusion. Sometimes what you simply need from dibia bụ guide like, oh, because I'm confused about this. Take your consultation fee. Then, because clarify me on so thing. You got a consultation fee because of blood or no bar afa young boy basso no so go no afa akagari otulo se otulo di or blood no swanya on the man on a ballon no consultation. Afa is just one of the many consultation services Dibia render. Sometimes when you go to Dibia like this, don't make that express demand that you're able to. Because once you make it, you have limited your limit to go services DBL need render again. Limit to go.
just na ihe ịchọrọ onye shila afa ga message onweta ede anya zie gị ya kpam. You are limiting yourself. You understand? So now most time what you need is to clarify in your confusion. That is why I found that, but I prefer heart-to-heart talk, discussion, conversation. As we discuss, we unravel things. Man, if London na da choka ya dibia fla na faka fa sie be ni abia. Dibia na la fa anya. Ogbo fa afọ ozugbo but despite na ha gbabro kwa dibia afia. But dibia agbo ya afọ ozugbo but say nkechi you are coming to me to tell you, you know, obido gbawa ya. Okay. Do you know that woman in your village kelafia na afia bụ nkoleka? No na achugo ochuchu. No na agwalo no nwa ya amosu ko. Yes, you are saying the truth. That is the kind of mentality people have when coming to Dibia for consultations. But I'm telling you the best thing that will help you. Once village ahụ ọ bụrụ na ọbe nna ka isoro ụwa achọzi na mmiri lọrọ ụwa jee na mmiri be nna gị ahụ ka eshunye aja ogo na abịa be nna gị ahụ na-enwere ọtụtụ mmiri multiples of water nọ there. Then ihe ị ga-eme bụ iwere afa mmiri ndị ahụ iwere jee ebe dibịa ka ọ tụọ ogu malụ mmiri ndị a niile kelu mmiri ya eje na ya wụ mmiri ndị otu mmiri chi kpọmkwem. You understand? Ọ bụrụkwa na mmadụ nwere ike inwe connection with mmiri ndị ọzọ mana nke ebe anyị isi wee bịa ụwa nye ogo number 1. Nye ogo number 1. Mmadụ nwere ike ịnọ na mmiri ọ na wee nyekwa ndị otu ya oke fa edo anyị abịa discuss about ọrụ mmiri today. Ma nna gba na mmadụ nwere ike ịnọ na mmiri ọbụla kpọọ ndị otu ya nye ya oke fa analụ. In fact, as a matter of fact, nna mmadụ nwere ike nọrụ bie mmadụ nwere ike na ọbịa weta ụdịka efe a ị na-afịa weta ụdịka efe a gbanye mmiri dọba na ọ na mmiri ahụ kpọọ ndị otu mmiri ya mere ife ọ chọrọ imere fa na mmiri ahụ even without ya gaw n'eni water body. You understand? So na ihe na-akwala ya na most of the things na-awa anyị isi anyị ji eje n'afa dibia gbalụmafa dibia gbalụma ọ simple thing ya abịa ịnọlụ inye dibia ego consultation onye wochi nọla ana nke na ya discuss ọ tinye ga-alụ maka na dibia si olu. So o wee bụrụ ya anyị na-ekwu okwu maka mmụọ sochi. A na-ekwu okwu maka mmụọ sochi anyị akọwasigo eden ịma na mmụọ social bụ the misconception people na-adị enwewe arụ asị na alụsị na alọ mmadụ ụwa. Na-echi iru m ọfụma ka ị na-afụ iru m ị na-afụ iru m ọfụma. This is Ezinwa Anaedo. Ezinwa Anaedo ya na-afụ hia na-agwa gị today na alụsị anaghị alọ mmadụ ụwa. Alụsị ọ da alọ mmadụ ụwa. Ogbugbu aha alọ mmadụ ụwa. Udo ọha alọ mmadụ ụwa. Aja ani aha alọ mmadụ ụwa. Mmiri aha alọ mmadụ ụwa. None of the elemental beings na alọ mmadụ ụwa. Onwe ha alụsị na alọ mmadụ ụwa. No alụsị have the capability or the capacity or the whatever ịlọ a human person ụwa. It's not possible. Now say ada alọ mmadụ ụwa. Amachi si na m kwuru na Ezinwa Anaedo kwurie na alụsị ada alọ mmadụ ụwa. N'ọkama na ife pepe ọ na-afụta bụ alụsị sochi. Alụsị sochi. Ịma agbara m ọnụ that na mmadụ niile nwere chi mana ọ mmadụ niile nwere onye ụwa.
mmadụ niile nwere chi mana ọ mmadụ niile nwere onye ụwa. Yes, n'ọtụtụ ndị nọ, some persons, not ọtụtụ because there are few, some persons nọ on their first journey to earth, some persons nọ on their first incarnation, the first mbụ na mbụ fa na-atụ ụkwụ na ana, the mbụ na mbụ fa na-abịa to this earth. Therefore ha enweghị onye ụwa. Ya sị na onye alọlọfụwa because they have never been here before. Na mmadụ nwere onye ụwa bụ na ọbịa bugo wee na-achị ya takwa, then onye nke anya in that first existence ya wee bụrụzie onye ụwa n'ụwa nke ọnọzi. Ịghọta? Mana nke a bụ na onye a abịa bụrụ before. Ọbịa bụrụ before ọ nọ na first one ya. Nke na agbagide afọ agụ ka amara ịlọrọ onye ụwa. Onweghị ihe a na-afụ. Onweghị any ancestor anyị afụ. Abịazie ụfọdụ ndị asịzie, ụfọdụ ndị onwe ike ọ dịka mmadụ anụ a na-agbara ya afọ agụ. Onweghị onye isi ọbụla ị ga-afụ ya asị gị na onye alọrọ ya ụwa. Maka na ọbịa bụrụ before. Obi bịara n'anụ ahụ a before. Ya o first time ya. Onweghị onye ụwa. Mana o nwere chi. O nwere chi. You understand? Ụdịka mmadụ anyị na-agbaziri ya afọ agụ. Ife ị ga na-afụ gị nwa dibịa na-agba afọ agụ, ife ị ga na-afụzi iwa alụsị, maybe alụsị benna ya. Yes, ọ benna. Maka ọ bụrụ ikwu nne ya sị na ọbịa bụgo ụwa n'ikwu nne wee bịazie kịta na benna ya. Ọbịa bụbụrụ before. So ihe a first time ya. So ihe abịa na-agba afa, ihe a na-afụ ụba alụsị benna ya. Alụsị benna ya na-afụ ya. Ife ndị mmadụ ife dibịa na-adụrụ informed ife ọ ya asịzi bụ na ọwa alụsị lọrọ ya ụwa. Asị ka ọrụ alụsị a alọrọ ya ụwa. Ife alụsị anyị na-afụ ụba alụsị dutere chi ya ụwa. Alụsị sochie dutere ya ụwa. Accompanying spirit. Na chi mmadụ bụ chi. Yọta ya na-ekwu chi mmadụ, the human spirit. Ihe ji ese na alụsị enwe the capability or the capacity ịlọ mmadụ ụwa. Ya asị na onye abịala ụwa n'ọwa ogwugwu pụtalụ in the human person dị efe. Ọdụ possible because the human spirit banyelu n'ime chi wee bịa manifest in the physical form. The human spirit is different from the spirit of ogwugwu. The human spirit is entirely different from the spirit of any alụsị. The human spirit is entirely different from the spirit of mmiri, aja, anyanwụ, ikuku, or whatever mmụọ. The human spirit is far different and higher even. We are from different dimensions of existence. So ị gba nsị na alụsị na onye anụ agba alụsị pụtara ife asị ka ọrụ. In fact, you yourself claiming an alụsị lọgụwa, you are demeaning yourself in a follow onwe gị. Because what you are not saying is that you are not a human being. Alụsị lọgụwa, then you are not a human being. You are not a human being. Na-ekwukwa blọ na nekazi mmadụ nya na level gị kaiziri normal human. It's a lie. Ihe na-akọ aba alụsị lọgụwa na edo below human being. Edo below human being. It's not possible na alụsị along a human person ụwa. It's not possible. Na ihe a na-afụta n'afọ ahụ bụ mmụọ sochi. Yọta ya na-ekwu. So o wee bụrụ ya ka anyị kwuodo okwu maka how to attend to mmụọ sochi. Maka na o nwere afọ mgbara na-efia, and then somebody na-akọwa na dibịa narị ya ego ka o nyere eshie nni, then and ka o wee nyekwalu ya
chi mmụọ so alụsị so chie nni wee na-ajụ onye ahụ dibịa ọ na-anaghị ego ka o wee nyelu gị alụsị so chi gị nni, which of the alụsị kelu which of the alụsị so chi ka ọ chọrọ inye nni, one ka o ya enyegharị ibie, ọwa agwụ ka o ya enye nni sochi gị, ọwa ike nga ka o ya enye nni sochi gị, ọwa aja anyị sochi ka o ya enye nni, ọwụ ndị ichie sochi ka o ya enye nni, ọwụ alụsị sochi ka o ya enye nni, ọwụ mmiri sochi ka ọ chọrọ inye nni, which of the alụsị sochi ka ọ chọrọ inye nni. Dịka mgbala anyị na mmụọ na-esochi mmadụ erika orika na advice mmụọ chi nọ nso na-enye gị nọ na this kind of condition bụ ịchọ inye chi gị nni, nye chi gị nni, nyewaga chi gị nni, nyewaga chi gị nni. Then ịchọ inye mmụọ so chi gị nni, that one is different. Kpọọ mmụọ ya afa nye nni, nye nke anaghọ for example na-ese na ịchọrọ inye chi gị nni, imekọ inye chi gị nni ahụ then ofu ọkụkọ ka ị chọrọ igburu chi gị, ọ wụrụ ofu ọkụkọ ahụ ka ị chọrọ ka nyawa alụsị so chi wit chi ka ha lie. Mgbe ụfọdụ ọ dakwa na awa ọkụchi otu a, ọ na-adị mma ihe enye okeke oke, kpọọ okeke afa si ya na oke dị ife a, ịghọta ya, ọ bụrụ oke afọ ka ị chọrọ inye oke, kpọọ oke afọ agha afa isi ya na oke dị ife a, edana iweta ofu oke isi okeke oke afọ na enu ya na oke ọnọdụ ife a. Mgbe ụfọdụ da agazicha kee oke ahụ n'aka nye chi gị nni, nye chi gị nni, inye chi gị nni, then ịchọ inye any of the mmụọ so chi gị nni, jewe na mmụọ ahụ direct ganye nni. Ọ na-alụsị so chi gị, maybe na-alụsị be nna gị, inyecha chi gị nni, dibịa nyere aka nyecha chi gị nni, then kunie gawa na-alụsị be nna gị ahụ jee nye nni. Ma ọ bụ another alternative bụ ma ọ bụ ịgba dibịa afanya bụ mmụọ ya bụ alụsị be nna ahụ, being that na you're not around, you can't go there and you don't have someone to send there. Ihe a bụ ogu iji eme. Cheta na m gwara gị ihe ọ niile eme na mmụọ, jide ogu tupu ijide ọfọ, maka na ife ogu tiwuru nya ka ọfọ na-eri, na ọfọ agọrụ without ogu dalụ mmiri. Ịghọta like oge gara aga agbara m anyị na ọ dị possible mmadụ ịnọ in another place na abụla ancestral land ya, chila aja be nna ya wee jenye ndị isi oke n'ebe ọzọ, ndị isi anawati ya, but it is dependent on ogu iji how pure it is. So na ọ bụrụ na ịnọghị around, ịnọghị be nna gị ahụ, and nwe somebody nwere ike isend ka ọ gaa na ya bụ alụsị be nna jenyere uwe oke, ife ya eme wee kpọọ dibịa ahụ isi a na alụsị dị otu a na alụsị sochi gị dị ife ahụ, na ịchọrọ inye nni ka o nyelu gị ya nni, igwe ahụ na ịchọrọ ka o nyelu gị ya, isendịgharị ya ego, ọ bụla ọkụkọ, ọ bụla ewu, ọ bụla egbunu, ọ bụla efi, nke ọbụla ife dibịa ahụ ga-emezi bụ with authority onwe dịka dibịa ndị ọfọ agwụ obu, ọkpọ ya bụ mmụọ n'ilu anyanwụ, maka na mmụọ niile nọ n'anyanwụ, mmụọ niile nọkwazi n'ala. Ọkpọ onye mmụọ n'ilu anyanwụ, ọtọsọ ogris na ọkpọ ya n'ilu anyanwụ, ọ nọ na ebe ahụ gbuoro ya anụ, mmụọ ahụ bịa olie oke, ọ nakwa ọ na-emerụ gị ife. Ma ọ bụrụ na ogu gị dịkwa pure, ịghọta ọ bụrụkwa na ịnọ be nna ifela na-eme ịzọbụ ụkwụ na obi ya bụ mmụọ jenye nni, ifele na-eme ị chọrọ ime ka a sị na ị na-agwọ ọgwụ, ma ka a sị na ị na-eje n'okwu mmụọ, ịchọghọ nnọọ, ịchọ ka ị nọrọ onwe gị, ịchọrọ ịba di ya, ịchọrọ ịba n'okwu alụsị, iwee jiri maka ịcha alụ dị mmụọ, iwee jewe ebe dibịa nawa na mba
isikwa be nna gị ahụ okunie wee nawa na mba sịba ka ị nọrọ ebe a wee kpọzie dị mmụọ ị na-edesive onwe gị. Ogu gị adịrọ pịọ, ogu gị ọ dịrọ pịọ, ndị mmụọ ya apịawa gị ọba azụ because ị na-aghọ aghụghọ. Onye ka na-ajụ ajụ chi mmadụ and onye wa is it different? Because emecha you get this live video you want to answer to that your question. I'm not here to discuss about the difference or whatever. She know you. Listen to my message. Oh, cheesy. So na ọ bụrụ na inyecha chi gị oke ịchọkwazi ịkwọ mmụọ so chi gị, that one is different. Is different. Mmadụ na-akwụ dibịa ụgwọ sị ha jee na mmiri jee kpere ile ọma. Ka ihe dibịa na-eji ime na mmiri, dibịa na-eje ịkpọ ndị otu mmiri sonya bụ chi gị ka onye ha oke ọnya ihe ọ na-eme. So o ruo na mmiri ya ọnọrọ dị ya kpọọ ọfa, they will come there onye ha oke ferie nawakwa. Do you understand? The dibịa have the power to summon spirits maka na ọ bụ dibịa o bu ọfọ agwụ. Mana ọ bụrụkwa mmụọ niile, ọ nwekwa mmụọ a na-asọmọ, dibịa na-asọmọ mmụọ niile n'usoro. Ọ bụrụ otu dibịa si wee sọmọ ogwugwu ka o yesi wee sọmọ ndị ichie. Otu ọ bụrụ otu nsi wee sọmọ ya otu nsi wee kpọ mmụọ alụsị be nna gị nye ya oke ka m esi wee kpọ ndị ichie be nna onye nche ịkpọ ndị ichie. There is a need for contact with aja, that the ancestral sand. There must be contact with it. So na nna asọmọ fa na achịtara aja fa ọ dụrụ ya physically present ewe mkpọzi efa wee merụ ife na aja. So ya na asọmọ mmụọ n'usoro. O wee bụrụ ya ka ihe ọzọ nchọ ka ya lụtụ aka gbasara this topic. Ị ga na-achụta aja dị mkpa rie na ife a nkọwarụ hie na ịghọtago that na aja ọbụla echunyelụ mmụọ bụ inyeru chi gị aka. Aja ọbụla wa aja na nwata dị mmụọ ị na-achụnyere dị aja, na nwata dị mmụọ ị na-achụnyere dị aja na ọwa inyeru chi gị aka. Na-echunyelụ n'ijere ikwu nne gị je chunyelụ n'ije n'ikwu nne gị chunyelụ mmụọ nọ dị aja bụ gịnị ka i wee nyeru chi gị aka. Aja na-empower, ọ na-energize chi mmadụ iji wee na-alụrụ onye ahụ ọrụ. Ịbụrụ mmadụ na-achụta aja hardly ka ọ ya awa n'afa na agụụ na-agụ chi gị. Ịbụrụ mmadụ na-achụta aja na-achụnyesitalụ mmụọ aja hardly ka ọ ya awa n'afa na agụụ na-agụ chi gị. Maka gịnị? Ị na-efeed chi gị ka ị na-achụnyesịrị mmụọ ndị ọzọ aja, ịnọkwa nọ igbukwalụ chi gị anụ n'afa ya. Nya topic isiokwu anyị ji wee bịa ama na ife anyị kọrọ udola. So na-achụ aja dị mkpa. Aja dị mkpa. Bụrụ mmadụ na-achụta aja na-agọnyelụ mmụọ ọfọ, na-enye mmụọ ife maka na ọ bụ energy na-efeed mmụọ ka mmụọ ji apụ emerụ gị ife. If you are stingy with aja, alụ mekwara gị. Alụ merụ gị. So mana m kenala anyị ndị na-esonye m na ya program, ndị sonyere m tata. We have to end here. We have to end it here. Ọ bụ na ị nwere ajụjụ na ị ga-ajụ m, drop it on the comment section or you chat me up in boss. Remember, don't call me in boss to ask me, or don't call me on phone to ask me, Ezinwa, what is the difference between chi and Onyuwa? Don't call me on phone or chat me to ask me, Ezinwa, is chi and Onyuwa different or the same? Ajunamodeka questioner. If you want to have answer to this question about chi and Onyuwa, go to this my page, Ezinwa Anaedo page on Facebook. Listen to the live videos I've made there. Go to my account, my main Facebook account, Ezinwa Anaedo. Go there.
read articles. Edego m na me debela article gbasara chi na onye ụwa explaining my own view about it. Nya bụrụ nnọọ 200 different articles. Na me debela article on this one topic. Is she different from onye ụwa? Is she onye ụwa chi? This topic on a made about 200. I'm a writer. I have written in many like this, but from many angles. From many angles. Yeah, angle ya bon ne dakati iti bolibon. I wata on ya no da, I go no za, I ga wata ya no za. Ne dakata ni iti bolibon. I ga wata di. So go to that my Facebook account and search Makashina Onyowa. A go articles not there. So man, don't call me on phone or chat me to ask me because you won't get any response from me. So it won't be that I'm snubbing you. So I can at the morning down when ask me for that. I have yeshi. My name is Ezinwa Anaedo, and I come for the total restoration of ordinary no men and evil.